Mpa Nneka. Ah, never. Na bịa o. Never ka eme. No kwa ihe nnọkọ maka nwunye go. Since over 1 week na onye kwa na chop mo na akọ. Onye bekwa na akọ. Asị na na-esozi nwoke nke ikpeazụ ahụ. Nwa ya mụtara ụgwụ m fọ na. Ko chikoso maazi. Even this guy na-ere mmanya fụ ka o buru abra n'ime ebe a. Ha gụrụ tọki go nka gokosicha. Even ha bekwa tụnyere m o. Onye bụ dị nwoke ase. Amakwa m. Ụdị nwoke o toro ogologo o nwere moto, o bu nnọọ moto, one jeep wee bịa. Ọ dị ọcha. Thank you for this. Na no na ya na ayo push gị di ya o because now the story adị na too much. Onna. Woman na chim. Thank you very much for this information. Okay. Maybe I you do mu juice. Then young conference. Conference 500. Mba ibu nyem dinuku. Then young juice. You do mu 10,000. No problem. You do mu Turkey. Okay. So young Turkey now. Ka mbia ka nkechi. Okay, je kechi. Kezo ni chori nya no. Onye chori nya. Ka mbijele nwunye m no. N'ihe ni na nkọrọ gị ka anyị chekwa ihe nya. Ọ gị na-emebi ya sef. Ọ gị na digidi. Ngị na-emebi ya. Ngị na-emebi ya no. Don't worry, m na-akọsị gị anything again. Ọsọ ga-akọsị alụ gị. Akọsị alụ gị again. Ọsọ gị fagwa gị ibelibe ofa echi nwunye gị. Efe ife nwaanyị bịa gị ife na-ekwu. Ọsọ ga-akọlụ go dey pan nwa. You believe them. You ask your wife to go. Ya na di ya bi. Ọ chọ ka nwunye m na ka sọ m nọdụ.